ọnwụ bụ mgbe mmadụ na Chukwu na-adọrọta na mma. Ihe ọ pụtara bụ ọ bụrụ na ị ka Chukwu ebe a mana gị na Chukwu adịghọzi na mma, ị mara na imego gịnị? Asị na imego gịnị? It's as simple as that. Ọ bụrụ na Chukwu ebe a, ị mara na gị na Chukwu adịghọzi na gịnị? Na mma. Na gị na Chukwu nọ n'iro, gị na Chukwu na-ese okwu. Ị mara na ụdị ndị a ka anyị na-asị naba na ndokwa ọ ga-adịrị gị mma, naba na ndokwa eluigwe ga-akwụ ụgwọ. Mana sọsọ ihe meziri bụ na onye ahụ ka nwere opportunity ịsị no, mụ na Chukwu ya eme gịnị? Adị na mma. Ọ nwere opportunity mana ekwesịrị ịdị na-ekwere ya for the time being me gịnị? Naba na ndokwa ọ ga-adị, maka onye ahụ anwụgo. Onye ahụ kpatalụ ma ọ bụrụ na ị bịa na Jenesis mgbe ekwensu na-achọ ịghọrị Adam, nọọsụ ya na ọ bụrụ na ịta mkpụrụ osisi a na-aghọrịkwa unu, na asị gị na Chukwu sị gị na ịta ya eme gịnị? Ị nwụọ. Chiama na ịta ya nọ mgbe a ka ị ya eme gịnị? Amara ihe dịka Chukwu. Chukwu gwara Adam na Eve na ha taa mkpụrụ osisi a na ha ya anwụ. Ekwensu sị ya na ha ya amara ihe Chukwu ma. Ha wee taa mkpụrụ osisi anwa. Eventually, ha nwụrụ. Good. Genwa sị na ha nwụrụ. Mana ọnwụ anwa Chukwu na-agwa ha bụ gịnị? Nkewa dị n'etiti ha na Chineke. E wee chụpụ ha na gịnị? Paradaịs. Dị anyị onye afụpụrụ n'eluigwe, ebe ka ọ na-ejezi? Good. All because there were promise of the Messiah. The first gospel. Na salvation dị eme gịnị? Abịa. So ụmụnne m n'ime Kristi, ihe bụ ọnwụ abụrụ ụdị ihe anyị na-afụ n'isi nwanne anyị nwaanyị tata. Because na nwanne anyị nwaanyị na Chukwu dị na mma. Ebe ọ pụtara bụ na ya na Chukwu nọ. So na mmadụ ịpụ n'anụ arụ bụ jọọ mgbanwe idebe anụ arụ a banye n'ụlọ nke ọzọ. So ihe mere anyị mkpata bụ ụmụnne n'ime Kristi bụ ka anyị gbaa mbọ, anyị nwabụ ndị ka dị ndụ na-anụ okwu a, ka anyị gbaa mbọ hụ na anyị na Chukwu na-adị na mma. Na anyị na Chukwu dị na mma. Ọ bụrụ na ọ nwere ebe ị na-anaghị eme ọfụma, ịgba mbọ biko mezie adịm na mma gị na Chukwu. Ọ dị nnukwu mkpa. Ọ bụrụ na anyị mee ya, ịma na anyị emeghị ihe Chukwu na-achọ, ịma na anyị emeghị ihe nwanne anyị nwaanyị na-achọ. Ọ bụrụ na emere otu a, ị na-afụ na anyị na onwe anyị nọ at the risk of perdition, ịga n'iyi. So na ọ bụrụ na mmadụ jụọ kedu onye dị ndụ, ọ gwara ndị nọ ndụ bụrụ ọdụ ndụ ọnwụ mere gịnị? Yes. So ihe bụ ndụ bụ na mmadụ na Chukwu mere gịnị? Ya nwa bụ ndụ. Ihe bụ ọnwụ bụ na mmadụ na Chukwu emere gịnị? Ọ bụ anyị alọtaghị. Ya nwa bụ ndụ bụ ọnwụ. Na mmadụ na Chukwu dị na mma bụ ndụ. Na mmadụ na Chukwu adọrọ na mma bụ ọnwụ. In other words, onye na-eku ume nwere ike ọ bụrụ onye na-egene nwụrụ anwụ, mana ọ gbanwebeghị banye na ala nke gịnị ndị bụ sọ mmụọ, the land of the spirit. Mana ọ ka na-eku ume, ọ nwere opportunity
one man. That was smoking. That man, come and go and go on. A careful for woman. Oh, we don't pay you looking. Anabo, the number, the joker. Man, over and had a joker is just shaking over behind him. So one day, Chuku, and when you have opportunity, where they have, Maha, the Jelly, the Benny, and one of the needed. I a careful uncle more. I a Japano, really good. Robert, I had a prayer now. How will I have or get a hammer? When I tell you, of the more grace or yeah. I just how will I have or get a hammer? So, on your feet, a well move, where they are not more. Hey, the Lord was a walk more, or well on a party there, and I go party, and I will go. Hey, or book in any other, or no one I need, and I know, my boy, I want to. Oh no, but man, oh, this is not only a hotel. Hey, so go to the Italia. Okay, I know who can about it. And if we are not on here, and you're on here, you're very happy. So look at the Negro. Silent night, holy night, holy time, holy. Oh, so ever you like this. Never, I think I'm quiet. Never, I go there. Okay, you talk about the helicopter. Or Shamba, Shamba, welcome, an activity can welcome more hard. Never, I Jeff. However, that's it. In fact, anybody too quiet. No one whatever. You need the calm, peaceful, joyful. Man, I don't know. Mother, I have a fellow baby, and I never know. Okay, often one would have after last choice, often what will you bring a talking more and where to have done was one about the final time of the person of the way. Have we one in hand for half for us there? Different where we're all carried there, or to where to the water. But the question over here, I have to and I campaign and we have the now they make campaign. I want another campaign. One of them campaign. So a person of campaign, we have here. So I went back in how to any way where more because of here Hannah upon a banner campaign. Oh, shall die no one, you know, better. The forces of darkness no campaign. A lot of people are horror. Mana, can you talk one? I'm all in campaign. Maka na ọnọdụ anyị na-afụ nwanne anyị nwaanyị Juliet n'aba n'ọnọdụ ya erute onye ọbụla. Anyị gbakọrọ Juliet n'abalị a. Echi agbakọrọ m ụlọ. Echi agbakọrọ ụzọ. Akụrụ bụ Juliet, akụrụ bụ ya ka onye gara aga. Ebere nke ndị kwuru na onye gụrụ ihe ọgụ ya ka ebupụtara anyị ebere nke ndị kwuru. Chukwu pụrụ ime ihe niile.
ka anyị were n'okwukwe na ntụkwasị obi kpọkuo Chukwu nna anyị onye dị ebere na onye si n'ọnwụ kulite nwa ya bụ Jesu Kristi, onye ndị dị ndụ na ndị nwụrụ anwụ udo na nzọpụta. Meghee ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ ka nwanne anyị wee bata. Ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ ka Juliet wee bata. Maka nwanne anyị bụ Juliet Ogbodo, ka o keta oke n'ihe nke mbilite n'ọnwụ Kristi, bịa bata na ndụ ọhụụ nke udo na aṅụrị. Anyị arịọ biko di nwanne anyị. Ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ ka Juliet wee bata. Maka ndị na-ata ahụhụ na mmadụ nwụnarịrị ha, ka afọ ọma nke ndị otu Kristi ibe ha gbaa ha ume, bịa benata ha nchekasị. Anyị arịọ gị biko di nwanụ. Meghee ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ ka Juliet wee bata. Maka ndị niile gbakọtara ebe a ikpere Juliet Ogbodo ekpere, ka anyị na-echeta oge niile nke ndụ anyị n'otu ụbọchị anyị ga-aza azịza maka echiche anyị gaa, okwu ọnụ anyị gaa na omume anyị gaa. Anyị arịọ gị biko di nwanụ. Meghee ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ ka Juliet wee bata. Maka ndị niile nọ n'akwa ọrịa na ndị ọzọ nọ na nsogbu dị iche iche, ka Jesu Kristi onye jupụtara n'afọ ọma n'ebe ndị ọrịa nọ, gosi ha ebere ya, nye ha ngọzi niile nke si n'eluigwe, bịazi nyeghachi ha ike nke ahụ na mkpụrụ obi. Anyị arịọ biko di nwanụ. Meghee ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ ka Juliet wee bata. Maka ndị niile hapụrụ ụwa, ka di nwanne anyị Jesu Kristi onye nzọpụta na onye ebere nye ha ntọhapụ na njọ ha niile, bịa nabata ha n'alaeze nke udo na otuto ya. Anyị arịọ biko di nwanụ. Ka anyị rubata isi gbakwunyezi ihe ndị ọzọ anyị bụ n'uche. Ka anyị jikọta ekpere anyị ọnụ n'aka nne dị nsọ bụ Virgin Maria, site n'ikpe anyị agbaba na nchedo gị. O sekpụrụ ụwa, biko mee ka ekpere ndị anyị dị umeanị ekpe rute n'iru gị maka nzọpụta nke nwa odibo gị bụ Juliet Ogbodo. Ka Kristi were ebere kpee nwanne anyị a ikpe, maka na ọ kwere na Kristi bụ di nwere ụzọ onye nzọpụta.
Anyị na-ayọ nke a site na Kristi iwe n'anyị. Sita nwoke onyinye Yohana ụmụnne m na ụmụnna m ka aja mụ na unu na-atụ bụrụ ihe ga-atọ tupu nna gị ike niile nara nụ. Chukwu pụrụ ime ihe niile, anyị na-ayọ site na aja ekele nke a ka ikwe ka nwaodibo gị bụ Juliet Ogbodo bụ nwa odibo gị na nwanne anyị nweta aṅụrị ebe ebe n'ihe omimi ndị a o ketara oke na ha mgbe ọ nọ n'ụwa. Anyị na-ayọ nke a site na Kristi dị nwe n'anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Anyị nyenụ ndị mmanụ tupu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele n'oge niile na ebe niile dị nwenụ ọnụna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwere anyị. Ọ bụ na ya ka nchekwube mbilite n'ọnwụ dị nsọ ji chọpụta n'ebe anyị nọ ka ndị ọ na-ewute otu ụbọchị na ha ga-anwụrịrị nweta ntasi obi si na nkwa nke ndụ ebe ebe dị n'ụwa ọzọ. Maka ndị kwere na gị o sebụl ụwa ndụ anaghị enwe njedebe, ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya. Mgbe ụlọ ikwu anyị nke dị n'ụwa mebiri, a na-akpọbata anyị n'ụlọ ọzọ dị ebe ebe n'eluigwe. N'ihi nke a, anyị na-eso ndị ọma na ndị isi ọma, ukpe eze na ike ọchịchị
ha nakwa usuu igwe ndị agha niile nke eluigwe na-ekwu ukwu otuto gị akwụsịghị akwụsị na-asị ịdị nsọ ezie dị nwanụ bụrụ isi ihe nke adị m nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ n'ịgwaba ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetara ka edunye ya n'ahụhụ ọnwụ wee laghachita ka ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eturu nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha ritalụ nri anyasị, ọ bụrụ ịkọ nsọ ka ọ na-enyekwa ekele bunye ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e wee gbagharụ njọba na-eme nke a na ncheta nke a. Ihe omimi nke okwukwe. Dị nwenụ, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị hụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị kwesịrị ịkwụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala yọọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwanụ, cheta nzukọ gị gbasara ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị bụ Francis, na bishọp anyị bụ Kalisi, na bishọp onye enyemaka bụ Ernest, na bishọp na ezumike bụ Anthony, na ndị echiri echichi niile. Chetakwa nwa odibo gị bụ Juliet, onye si n'ụwa akpọrọ, ka ọ bịakwute gị ebe ejikọ ya na nwa gị na oyi nke ọnwụ ya, mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazi ụmụnna anyị ndị dị nchekwube nke mbilite n'ọnwụ ahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Ka mkpụrụ obi Juliet na mkpụrụ obi ndị niile kwenụ gara aga ka ha zuru ike na ndokwa. Anyị ayọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ gị niile, ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa, keta ebe ndụ ebighị ebi. Ka anyị sokwa ha na-eso gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi, na n'isonye ya nakwa n'ime ya, na n'ịrịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị, Chukwu Nna ji ike niile, site n'ụwa tụ ụwa niile. Nna anyị bi n'eluigwe,
Zọpụta anyị na-ayọ osebru uwe na-ajụ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị na njọ oge niile anyị wee gbanahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwana anya na njọ anyị ga kama n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị si chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebru ụwa dịrị unu mgbe niile. Nyerịta nwanne gị ekele nke udo. Lezịwa nwatọ ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebe ebe. Ayọ tupu anata oriri asọ, ayọ maka inye aka aka ka anata oriri asọ ọfụma. Narị adị asọ na-eke ịhụnanya. Gwa m Jesu anyị ya, ezigbo n'ọma onye nke gwa m otu akịrị. Ome ka ime ebere. Maka ịnata oriri asọ, ndị ga-apụtakwa kịta bụ sọsọ ndị Katọlik, ndị kwado Holy Ghost akwado si n'ọkwa Gracia. Ha ga-apụta kịta maka ịnata oriri asọ. Mana adem asaa bụ maka mmadụ niile.
sacrament most holy, the sacrament divine, all praise and all thanksgiving, in every moment time. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving, in every moment time. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving, in every moment time. Jésù ni wáyọ̀ tó bí woman. Jésù ni wáyọ̀ tó bí woman. Jésù ni wáyọ̀ tó bí woman. Prayer to Saint Michael the Archangel. Saint Michael the Archangel, defend us in the day of battle. He has safeguarded against the wickedness and snares of the devil. And God is good to a humble prayer. And through that, O Prince of the heavenly host, by the power of God, cast into hell Satan and all other evil spirits, to go throughout the world, seeking the will of souls. Amen. Reverend Kimobi. Abụ m mbilite n'ọnwụ na ndụ, dị nwere na-ekwu, onye ọbụla kwere na m agaghị anwụ ma ọlị. Aleluya. Yọnyịyọ, dị nwere na Chukwu, kwa gị bụ Jesu Kristi nyere anyị sakramenti nke ahụ n'ọbara ya, ka ọ na-eduzi anyị n'ụzọ nke alaeze gị. Mee ka nwanne anyị nwanyị na nne anyị na ọgọ anyị bụ Juliet Ogbodo, onye nke ketara oke na Eucharistia nke a, ketakwa oke na oriri nke ndụ nke Kristi kwadebere anyị. Anyị na-ayọ nke a site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu onye n'ihe niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ndị so agụsigo ka anyị kene n'ụtụtụ. Ụtọ dị Jesu Kristi, anyị na-ekele para ha na anyị ụka, enyi anyị nwoke ụba ụba. A na-asị ụba ala kọrọ, ị na-agbapụta anyị mgbe ọbụla anyị kpọrọ ya. Ndị ọrụ St. Michael Studies,
AMACHALLA Ngwo ana m ekele gị maka aha na karịsị aracha ọzara anyị na-ekele gị na-asị gị na ahụ anyị sịrị kwanyere yaba ahụ ọba ahụ yaba anyị ga na-asị arata ekwu so biko anyị maara na dịka ama ntụtụ aza maasị kịta anyị na-abanye na agba nke abụọ dịka anyị si eme anyị wetakwa echi the burial day mass book by 10 na parish back at the mass na anyị na-abanye na agba nke abụọ ndị nne ga-abịa owuwe microphone na bido ndị ọzọ anyị Juliet, Kampulo niile kwenu gara aga. Kampulo bi ya zuru ike na nkwa. 206.
Yobaru Eworawo Lotavane Bonele Koneboro Ogo Genero Konike Tukumero Faebere Nichekubekema Analoba Neribe Amoregi Kandokwa Tukunye Kaputalo Yenidenge Matelo Abalalo Nyamanelama Utapatu Tukenja Tukumelo Faebere Yinchekobekefa Naloba Nelibe Namorege Nandokwa Chukugenti Naye Yani Anye Boge Nayo Omonanye Zemolawo Sinokowe Napoka Nukumelo Faebere Nichekobekefa Nanaloba Neribe Namoregi Nandokwa anyị ka mbanye na-agba maka anyị kwesịrị ịbụ chapụ kwehi so mkpokọta ka anyị kpokọta telizon onye na-agụ egwu Sisi, Plesa, Kele Presno, boy. Saint Michael's, one family. When I see you, when I really see you, when I actually see you,
bikonu onye kabịa akarị na anyị bụkwa na emere oke ka oke mara eme unu mara na uche nwa na anyị na di anyị onwe ihe gbasara ihe ụka anọ n'azụ ọ ma bụ na ọ dapụtara ata ya ka nwunye ya makara adị anyị ka na-eke na ike anyị onye makwa ihe ọ ka emete ya ka na-eke ka ọ gawa agawa isi na ndị gị n'ihe mama through Mary our mother. Amen. Amen. Anyị ka eme ka anyị mara eme. Ịnụwo nga akịtata ịnị ya agịtata. Ịgịtata hụ nga itetete. Amen. Amen. Onyama, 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 onyama. Onyama, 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 onyama. Onyama, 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 onyama. This is a Felix zone. Onyama, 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 onyama. The Felix zone behind the first floor. Onyama, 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 onyama. Onyama, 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 onyama. Onyama, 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 onyama. Ahụghị m onye dị ka gị o, ahụghị m onye dị ka gị, o nweghị nwanne dị ka gị chimle. Ọṅụ jupụtara m obi, ị na-emere m akarịa, ọṅụ na-egbu m ka mmanya chimle. Ụmụ Chineke adịghị ihe na-eme o. Ụmụ Chineke onweghị ihe na-eme o. Chukwu na anyị n'ihu nọrọ anyị n'azụ
Mary Amoda. The St. Felix Mary Quere. I just want to wait for that. I can Jesus, I love you. Amen. Isi ajụghị ukwe n'ohu ịma na eberebe ebuo. Juliet abụghị onye anyị na-achọ achọ n'ihe. Ịhụ nwa ka ama njụ, ndị nne bịakwa weti. Ndị nne kụọ n'onwu na eka ndị nne. Eka ndị nne. Jesus, I love you. Amen. Ma ndị nna kirike ka ha ma njụ. Chọọchị wọdị naanị anyị anaghị achọ ha bịa gbaala anyị egwu. Eluigwe na-agụ m agụ, ana m agba ọsọ eluigwe o. Eluigwe na-agụ m agụ, isokwa agba ọsọ eluigwe o. Eluigwe na-agụ m agụ, ana m agba ọsọ eluigwe o. Eluigwe na-agụ m agụ, isokwa agba ọsọ eluigwe o. Eluigwe na-agụ m agụ, isokwa agba ọsọ eluigwe o. Eluigwe na-agụ m agụ, ana m agba ọsọ eluigwe o. Eluigwe na-agụ m agụ, isokwa agba ọsọ eluigwe. Eluigwe na-agụ m agụ, isokwa agba ọsọ eluigwe. Eluigwe na-agụ m agụ, isokwa agba ọsọ eluigwe o. Eluigwe na-agụ m agụ, ana m agba ọsọ eluigwe o. Eluigwe na-agụ m agụ, ana m agba ọsọ eluigwe o. Eluigwe na-agụ m agụ, isokwa agba ọsọ eluigwe o. Eluigwe na-agụ m agụ, isokwa agba ọsọ eluigwe. Eluigwe na-agụ m agụ, isokwa agba ọsọ eluigwe o. Eluigwe na-agụ m agụ, isokwa agba ọsọ eluigwe o. Eluigwe na-agụ m agụ, isokwa agba ọsọ
and mother. St. Michael's, one family. When I see you, when I really see you, and when I actually see you, I can say Raphael, I can Jesus. I love you. Amen. I'm not on the St. Patrick's too. The St. Patrick's. I sorry who no. Oh no, sin any benada. Oh no, sin any benada. Ona bunagada. Uno mugada. Azizo mo. Ibezi woga. Oh no, sin any benada. Amen. Kakika nungu St. Patrick's eka unu man haba na-ekwu ana-eme eka ndị nne Jesus. I love you. Amen. Anto. Anyị chọrọ ndị St. Anthony's zone n'ọgbọ. Amen. Ọ gaghị eme mụ n'ọnụ ikele Chineke onye ahụ mere ka ndị ndụ ọ gaghị eme mụ n'ọnụ. Ọ gaghị eme mụ n'ọnụ ike n'aka ụwa onye ahụ mere ka ndị
Amen. Akandinne aka dawana tuku werize. Anya guru zokonke. Okay, akandinna. Ndi aya ka kinkendinne. Akandinne. Jesus. I love you. Amen. Una ya hunganwa. Ndinne like ngara ndanna. Haburu zokie kandanna. Yakupete nke ndị nna azụ, which means ụmụ nwanyị must be submissive. Amen. St. Jude. St. Jude na-abịarakwa. O jere seti. Jizọs igwe na-ezere ọra ya. Jizọs igwe na-ezere ọra niile. Igwe na-ezere ọra ya. Papa bụ igwe na-ezere ọra odogwu. Igwe na-agbara ngele gire. Igwe na-ezere ọra. O mere bọsa ọga. Jizọs igwe na-ezere ọra.
Amen. Therefore, this and do the about first. I can't Jesus. I love you. Amen. Nna kakikala na ndị St. Jude eka. Na anyị gbakwara first. Eka ndị nna, eka dalanụ, Chukwu were ije. Amen. Amaka m na o nwere ụmụnne anyị nọ Nkano. Ụmụnne anyị, unu ma na anyị niile bụ ofu ala adịba anyị na-atụle esu. Amen. Because anyị skipuo ndị nna, skipuo ụmụ nwanne anyị ndị Holy Ghost Zone, ndị Holy Trinity. Anyị chọrọ ka ha bịa teere anyị egwu Holy Ghost Zone, Holy Trinity. Ha na-abọpụta ugboro na. Amen. Amen. Metụ ị na-aka ịhụ na ọ dị mma n'ezie. Nwanne m metụ uke na ị na-aka ịhụ na ọ dị mma n'ezie. Asị m metụ uke na ị na-aka ịhụ na ọ dị mma onye ọbụla. Metụ ị na-aka ịhụ na ọ dị mma n'ezie. Nwanne m metụ uke na ị na-aka ịhụ na ọ dị mma onye ọbụla. Metụ ị na-aka ịhụ na ọ dị mma n'ezie. Nwanne m metụ uke na ị na-aka ịhụ na ọ dị mma onye ọbụla. Onye ahụ bụ onye. Onye ahụ bụ onye. O kwere nkwa mee ya. Ọdụm ego Juda. Aka na-agwọ ya. Ọdọ mmiri Betsaida. Metụ ị na-aka ịhụ na ọ dị mma n'ezie. Nwanne m metụ uke na ị na-aka ịhụ na ọ dị mma onye ọbụla. Nwanne m metụ uke na ị na-aka ịhụ na ọ dị mma n'ezie. Onye ahụ bụ onye. Onye ahụ bụ onye. O kwere nkwa mee ya. Tụlee igwe. Tụlee igwe. Igwe na-edere ala. Igwe na-edere ala. Hello, another mmadụ nta. Ekpere aga m agbaba n'ime Jizọs Kraịst. Echọta. Amen. Ka ike na ụmụnne anyị aka, ha mekwara ike ha. Aka ndị nne. Jesus, I love you. Amen. Amen. Biko anyị na-akpọ ndị nna. Ndị nna kwere na anyị ga-eke ha abụọ.
Anyị chọrọ ndị nna agị na-ene agị ka enwe ndidi ndị ovalidi from 450 up. Anyị chọrọ ihu unu ntechekwa ndị agị na-ene agị aja. Amen. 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 Asịrị ndị ovalidi bụ from 60 up. Ndị nka ndị nụtara okporoko mgbe ọma pụtaba na anyị chọrọ unu. Amen. Ọnụ si n'eluigwe na-ada. Ọnụ si n'eluigwe na-ada. Onye ọbụla ga-aza. N'onwe m ga-aza. Imejuo onwe gị. Ọnụ si n'eluigwe na-ada. Ọnụ si n'eluigwe na-ada. Onye ọbụla ga-aza. N'onwe m ga-aza. Ọnụ si n'eluigwe na-ada. Ọnụ si n'eluigwe na-ada. Onye ọbụla ga-aza. Mụ na onwe m ga-aza. Imeziwo onwe gị. Ọnụ si n'eluigwe na-ada. Ọnụ si n'eluigwe na-ada. Onye ọbụla ga-aza. Mụ na onwe m ga-aza. Imeziwo onwe gị. Imeziwo onwe gị anya. Imeziwo onwe gị. Imeziwo onwe gị.
see you, when I really see you, and when I actually see you, ibe anyị nọ n'ahụrụ ya hụrụ onye isi ndị nna si nya aka ahụ ebe ka o si nya aka ahụ ibe anyị nọ mmadụ niile anyị aka hịcha aka amen anyị ka akịka na ha aka ndị nna aka dawanụ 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 chukwu were ije amen biko ndị nna anyị chọrọ ego na-ene ego na-ene ego papa ejima dị ike Dọkịta Amaka mụ na iso ndị nka dọkịta bịa teere anyị egwu amen daalụ Chineke na-eme Chukwu ọma daalụ onye mere mma na-eme Chukwu ọma
see you. And when I actually see you, onye na-akwa mmadụ nnukwu eme gịnị? Amen. Agide na-aga ewekwere. Anyị ka kịka nne ha aka ndị nne na aka ndị nna. Aka ndị nne. Jesus. I love you. Amen. Aka ndị nna. Aka dawana. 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 Tupu were ije. Darana. Amen. Anyị na-akpọ ụmụnne anyị nke ọbụla ịkọkwa bịa ofu onye bụ anyị na-achụrụ esu Jizọs nke ọbụla idikwa ekpere Chineke ịbụ St. Anthony, St. Mary's, Methodist, St. Teresa, Assemblies of God, Deeper Life nke ọbụla idikwa ekpere Chukwu ma ya bụ nnọọ Jizọs ekpere. Anyị chọrọ ịhụ m bịa mere Jizọs ofu ihe. Amen. Mmekọta dị mmadụ n'ụwa etinye ga-egote nwanne.
aka agịchi Jizọs nke ọ na-eri aka ndị nne Jizọs I love you amen onye nwe anyị kwụọ ọṅụ niile ụgwọ n'aha Jizọs. Praise the Lord. Hallelujah. Anyị chọrọ ịkpọ resort. St. Felix Olubacha. St. Raphael wee wọn naanị ka St. Raphael aka St. Felix. St. Patrick wee bata. I dịzịa confused. St. Jude wee bata amasị m ihe a ga-eme. Anyị gara ọzọ ka agba resort between ụmụ nwaanyị. Ụmụ nwoke wee kwesịrị gịnụ ụkwụ ha wee kpọbasị ụbọ. Amen. Anyị na-ekele Chineke n'ihe mere n'ụbọchị nke taa. Anyị si Chukwu nara ekele maka na onye na-akwa mmadụ ka ọ na-akwa onwe. Anyị si unu daalụ n'aha Jizọs. St. Michael, one family, when I see you, when I really see you, praise the Lord. And people, St. Felix, Jesugote, Obamere, Asuni, Jinkun, and Jack, Israel, America, someone like anyone, like James, I woke up on the both the na bank na bank ebe mana anyị dekwaye ya nta o nwere ihe dị n'ikwu anyị chere unu ma nwee ndị ndidi ma ruo by this time biko aka nweke na-egbachie ụlọ oyi ka anyị mara eme Chineke ka a na-agọzi anyị ọ dị anya anyị n'aha Jizọs. Amen. Ọjọ́rin Jésù biko anyị na-ekele ndị niile bịara ịmanyere anyị n'ụbọchị nke taa. Anyị na-ekele Chukwu maka ọbụrụ obere ezigbo weda o nyere anyị ji were na-eme ihe anyị na-eme taa. Biko anyị ji ohere anyị wetere ndị ezinụlọ na anyị ga-enwe mass 10 o'clock echi. Biko ka anyị ga-agbata mbọ ịhụ na emechara ihe niile esi eme n'oge mgbe ụfọdụ anaghị ala ka ọ bịakwa n'ụlọ ụka chere ndị ezinụlọ na-echọgbata mbọ gara oge anaghị ma yọ ndị St. Michael niile ka anyị mara jupụta n'ụmụ ka anyị ga-abịa ka megbuo nke bọrọ echi otu dịrị n'ijere so Tati, ga-adịka anyị na-ekpere biko. Okoro Jesu Kristo, Chukwu ka afọ ọtọ na gozie ihe a echere anyị n'ekwu. N'afọ nna, gozie anyị na onye n'ụwa, na-esekwa ụwa, na ijekwu n'aka n'afọ n'anya, sị na Kristo adịghị anyị. Chineke pụrụ ihe niile, anyị na-ekele gị maka isi anyị ọnọdụ niile anyị na-enye gị ekele maka mgbakọ nke anyị gbakọrọ n'ụbọchị nke taa. Chineke pụrụ n'ihere maka nwa uru gị bụ Juliet Ogbodo nke ị kpọgoro n'ụwa a. Mgbe anyị na-ekele gị masịrị Chineke ebe ọ masịrị gị ọ masịrị anyị Chineke onye nwe mmekwa ọnọdụ anyị ji wee nọrọ ebe a eme ihe niile nke anyị na-eme n'ịhụnanya ewepụkwa na-echere anyị ọzọ ji wee nabata anyị na mmemme a n'elu anyị Chineke
Ana yoga ke mare ama gozie kwezi ahụ aka ọbụla ejiri ewepụta ihe ndị a anyị si ka ekwughachi mmadụ kwuru mmadụ n'aha Jizọs ihe mgbe anyị na-alụkwazị gị mmemme echi ka dịkwa gị n'aka ndekwa were ọnọdụ dịka ihe anyị were dị mma n'abalị a n'otu aka ahụ echi tinyekwezi anyị were dị mma ga-adị mma ka ihe niile anyị ga-emebukwara ihe niile nke ị ga-esire na ha wee nara otuto nke azụ anaghịkwazị gị ezumike mkpụrụ obi n'ụlọ gị ịkpọgburu n'ụwa gụgburu ka mkpụrụ obi ya na mkpụrụ obi niile ekwe gara aga nye ezumike obi nwere ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa mgbe anyị ga-anakwazị n'abalị a tupu anyị ahakwara aha ya gị n'aka na-ayọ ka ichekwaba anyị ka na ruo ma be anyị dị iche iche na-enweghị nsogbu ọbụla ndị anyị hapụrụ nọrọ ebe a ka anyị na-akụkọta ihe n'udo na n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ihe ndị a ihe ọṅụṅụ ndị a anyị na-arịọ gị dị na ya ma kwesị dịka anyị na-eri ka anyị rite ike na ama ka anyị ga-eji were na-ekpere gị ọ ga-abụ mgbe a ga-akpọrọ anyị dịka anyị si kpọrọ nwa oru gị a Juliet ka anyị ncha niile wee zukọkwa na anyị nsote wehụkwa gị ihu na ihe n'ụbọchị ikpeazụ n'aha Jizọs Kraịst onye nwe anyị anyị kpuchi ihe ndị a niile n'ime oke ọbara Chineke nsi ihe oriri n'ime oke ọbara Chineke na ihe ọṅụṅụ n'ime oke ọbara Chineke okporo ụzọ anyị ga-eji ya na n'ime oke ọbara Chineke Jizọs na-ekwu n'afọ nna ya Subscribe to Ngwo TV. Biko ịma na isi ike ihe biko jere
you go and subscribe and click the notification button. Neki ya emailing you. Neki ya emailing you. So kunduko uwemu. Subscribe to Ngwo TV. Uwene uwemu. Maki subscribe wo. Please subscribe to Ngwo TV. No, be emailing. Do when you go and subscribe and click the notification button. Neki ya emailing you. Neki ya emailing you. So kunduko uwemu. Subscribe to Ngwo TV. Uwene uwemu. Maki subscribe wo. Please subscribe to Ngwo TV. No, be emailing. Do when you go and subscribe and click the notification button. Neki ya emailing you. One more. No, get out of they can do my equity.
This is Enugu. This is Enugu.
Hey, Papa. Yes, sir. Biko na onye ọbụla gee
Ngwo Christiana, ozu kwuchọrọ.